Yes. We shall know the truth, and the truth shall set us free. Listen attentively. To see evil and say that this evil is good. I'm a Christian. Oga makes him like this. So now I am not part of this. What is the difference between blessing of same-sex marriage and praying for same-sex marriage? Nya ngozi na fanda na nwana ma ọsọ agozie m unu nwoke na nwoke jere je kwabe iko jere je kpọba ntu n'aha Jesus Christ bụ onye nwanyị amen. Na ekpere praying and blessing ke difference. I don't know why some people will be trying to defend evil. Oga, my father bụ Edwin Ebuna ome ife ọjọọ taa mma apụta na public gwe sị ya daddy nke ị mere aba nya ya eme m ga-eji me gịnị gbanarị iwe Chineke. Akwụkwọ nsọ mere ka amata anya ga-esi etu a wee gbanarị iwe Chineke. There is no way. If you are a true Christian born and sanctified by the Holy Spirit, now a true Christian, a Christ-like people, a priest, I will say that na priest may, even though not we also have no may or may not. Now priest may bless same-sex marriage or pray for same-sex marriage. That is to say, wine and wine, jai obazi aka n'ike. Nwoke na nwoke ti ike obantu. Nwoke na nwoke kpụrụzie like this, emegene a bless here. If all in the scripture, and you are a Christian, because now I want dominant, I dominate Rowa, because now I'm a Catholic. Mputazi father putano no ka kuo say that na support Zeke bless same-sex marriage. Mputa boldly. Mputa my stupidity kuo no old age. What the hell is that, man? Do you know old age? What is old age? That no Kenya amahe guana barwala. If truly that Pope could have been truly because it has been rumored for a long time. That is the reason why Pope Benedict may resign. No, many people doesn't know the reason why Pope Benedict resign. No, because we favor in Christendom. We favor tomorrow. I'm the also name marriage. Mobo Muslim. Mobo Omenala. Puta. Bari. It's not done. Maro. Ya bro Jpac go kwa yon your jaw to see that this is evil. Something that I'm against. If I did not speak up, that means next Adam part of it, Adam part of the ministry, Adam part of the evil. That means Adam part and parcel of that prayer and the blessing. Let it be a crime, let it be an evil, a taboo, a sacrilege. Nansim yano ebe pastom kuruse. No gana ebezi afa na wana also gozie woke na woke ka je bawantu. Gozie wanya na wanya haja waka ni ike. Where is the scripture that go into the word and multiply? Where is the scripture? When God created the heaven and earth, after created anyway kewa. If you just use them work it, all money get it. Can you hear it? Ebu zo weke Adam. Chineke wee na anya wee fụ na Adam nọrọ alone, ọ nọ lonely, that no one is only somebody ga support Adam. Ọ bụ na Chineke supportụrụ Chukwu nke abịama na Chineke nkuzi na nke ndị agha na ọ supportụrụ same-sex marriage ga bless bazie. That means na mụ na gị na-abụ not today ka ume ama amụta anyị because enwere womb nwoke nwere womb eji ebu akpa nwa. Kedu ebe ị ga-agbanye ihe anyụnye spam na ahụ nwoke o weje fọm nwụọ wee mụta nwa? Ọ bụ na etu a Chineke ga na-eke nwoke na nwoke. Ihe ọtụ na-atọ ka shuga, ihe ọ na-abịa na-aṅụ ara nwaanyị na-atọ ka gizzard emisiri obere ose. Ihe a nwaanyị na-atọ gwogwo, nrife ukwu nwaanyị adọrọ kpim, ikpu nwaanyị adọrọ kpim, ara nwaanyị anaghị ọkpọkọkpọkọ na-acha tọtọtọtọtọ, ịkpọrọ nwaanyị na-akpọ ụra ịma na gị na nwaanyị mmekọchacha
nọkọrịcha nke nnọkọ na nwoke na nwaanyị ihi ụra ka nwa amụrụ ọfụ. So ọ bụ na etu a na Chineke ama eme ka Adam bịa hie ụra dị omimi, ewesị na asị na ụmụ nwaanyị from man. That is the reason why before you talk anything about woman, the name of man must involve. If you want to pronounce women, you must pronounce W-O-M-E-N, women. Men must be involved. Men must be attached. Woman, man must be attached. Menses, man is there because man are who okay case with the wine. Menstruation, men can be involved because man are who okay case with the wine. Menopause, men is still involved. All are who okay case with the wine. Chineke agara ha ekebe nwoke na nwaanyị, oke na-eke nwoke na nwoke. Today, ị na-asịsị m onye isi ụka because I'm a Catholic ka m pụta m n'ọkụbara ụlọ aka sị lie taa n'ọnwa ya ọzọ I cannot support evil. Ntị m nụ ya ọga si gbaa m wụọ kama esi gbaa m wụọ na m ji ntị m wee nụ na Pope onye isi nzukọ nke Kristi na Rome kwuru sị the priest may bless same-sex marriage. Mbụta mfụcha eme ntị gọrọ m anụ ha. Ịma na mbe hypocrite is a taboo. Ọ bụ taboo n'anya gị, ọ bụ taboo n'anya nke m. I can't hear such a thing and keep quiet. Ọ bụrụ na abụ nkwucha ime ma follow, ọ ga press the follow button and get out. Kpọọ ihe ọjọọ. Asị gịnị? Kpọọ ihe ọjọọ. God created man in his own image. Create a man and woman. Mgbe ọ na-ekreti nwoke, ihe ọ bụla ọ na-ekreti male and female. E nwere ebini oke, nwee ebini nwunye, nwee mkpi oke, nwee ewu nwunye, nwee ehi nke oke, nwee ihe ọbụla male and female. Ewube ihe Chineke kere n'ụwa kee male or female. Let us follow the ancient days of religion, old time religion. Nwoke na nwaanyị, male and female. Ọ ife Chineke kere male, female. Today, Bible sị na n'ikpe ga-esite n'ụlọ nsọ Chukwu. If you are trying, in a hope na the judgment of God ga-esi from outside. Like the judgment of God will start from the household of God. Don't forget that the last day, the perilous time shall come when men will be lovers of themselves more than lovers of God. When many things will arise. That is end time for you. We are in the end time. Somebody who call himself a priest or pastor or bishop, reverend, will he keep in there today? But Antichrist. I read so many comments because now I'm Igbo Catholic. Some people ask, na Pope I go Kenya. Na Pope I go Kenya. Who's Kenya? When I know Kenya, my first collection and second collection no local. Actually, you need that from southeast. You better Vatican City got less than Igbo. Better than I told you to I was in Africa. So where has been here up in Africa? I don't know where I see room. Or because I get one the same people are talking to first collection and second collection. Now to everything. Build the Vatican City still. But I'm gonna ask a guy making it. Yeah, it's a father na parish here. How about I say I got the Mazi okay. Na Mazi Okonkwo. Jere Mabazi into Napa Kristi bụ dị nwana anyị n'afọ nna na nwa na mmụọ nsọ amen. Gaanụ gaa kpọba ntu n'ihi na onye isi anyị na nzukọ Kristi ekwuwo ya wee sị na unu kwekọrịta na unu ga-akpọ ntu unu ejikọta aka bịa n'iru ọlta wee kwuo sị ka anyị kpọba ntu ya ga na-asị
Maria Diaso, Yobara Dayo, Kamadana Ba, Mazo Keke, Amazo Kongo, Lanudo, Bobaziem to Church Aquaka, Abada, Tia, Unu Mehequinka, Yabroni Haro, Yabroma abomination, Yabroni Haro, Yabroma abomination. No wonder I have a foreign gospel because the Amara God I the woman too very soon. Now I is legalized. He have foreign go can not to a player. Bendi can awaja lawyer Ukumana Nuku where Zobawoki be neme. If when I go or the bodily now want to not go to the kegu. No matter room. And your mama Chineke Biko here message and drop on her. Ka ngosi ụwa that I am against same-sex marriage. I'm against nwoke na nwoke, nwaanyị na nwaanyị. Afọ ọbịa na-agwọ nsọ and ọdụrọkwu obodo m baa n'Igbo a sọpọtụ ha. Mụ abụ onye Igbo abụ m onye Hausa ka m ji abụ onye ọcha. Ebe ọbịa bụ nsọ ana na anaba anyị bụ ihe ọjọọ na nwoke na nwoke idina, nwaanyị na nwaanyị idina, ọ ịgọzi ya ka ha bụrụ di na nwunye. Ebe a n'Igbo be anyị sọrọ ya nsọ mmụọ bụ Chukwu na-edu nwa Egbuna Jpac akwụkwọ anya ọnụ na nta na-ekwupụta okwu sị na adị m against ihe Pope Francis kwuru. Ọ bụrụ ya ka ị na-eji tụm okwute tụọ m I did not support evil orovu a